Yeah, the one. My children. Bigo, I wanna enjoy all this broadcast. Kawao funny mataraka na share button. And then the first one due to something I needed to correct. I wanna join all this broadcast. Kawao metwaka na like button. Na metomaka na ifunanya. In fact, na wulum that ifunanya will then I'll finish here with this broadcast. Yeah, Doris Abal say, thank you very much. Good morning, good afternoon, good evening, depending on where you are watching me from. Okay, first, Onwelife, Nchoka Ngwande Bye. Good morning. Yeah. First, Onwelife Nchoka Ngwande Bye. Eh? Awolo na ebia na Facebook. Ebia Basaga. Awolo ebia na Facebook ebia Basaga. Like ndotu ide water. Ndotu kele afa ha. Kele afa this other guy. Ana madade chief afa. Or because of how his significance afa. Kele afa because ebe ruma afa ye de na akwụkwọ. That is the only way you get cheta. Yes. Ede ma afa ye de na akwụkwọ. Onya de ifa. Nya de ifa. Among ka yesifo ya ofuma. Ide water and the Ekwueme. Ede me especially Ekwueme ana me ede nye de na akwụkwọ ka ngalo imagine somebody ma he cheta dori afa. Yeah? Awolo na nde do ko no saga ko no biara igba na Facebook. Avoid the on my page. Avoid the on my page because my page we been na discuss serious issues na affect Ndi Igbo. Some of you may not care. Go ana ekwu maka odimma Ndi Igbo a. Some of these people may not care because na ha with first hand information of what our people are passing through here. Go. They are not getting that first hand information and that is why nwoke yeji we put na Facebook. Be na Facebook or onya na umu nwanyị ya be kono na Facebook from January to December egbai phone camera or no ka bia ka go na umu nwanyị ko and they discuss about serious issues nwere ike owo na amho ka esi we tackle o destroy ya Ndi Igbo kpata eh mmadụ abịa na aka ọnụ eh kini fi na be kolo. Look, everybody will his or her own personal opinion, but make sure that personal opinion in any way it was when affect well-being of another person. Then carry on. Manando to either water and then that. Imagine now during the time of Mbaho Hana celebrate enwangere oduko nwere onye n'ime ha goro Toyota Tundra 2022 mgbe ha nọ na-enwere aṅụrị celebrate na ha afụrụ ọtọ Ogechi. I came out on Facebook to talk. This guy a na-akpọ ide water ka ogono okwanya nwe kele afa this page if I'm not mistaken. Pota issue a warning to me that I should desist from speaking about that oku or else they will bring down my page. Yeah? Then it will go a long way to show you the kind of people we are talking about. Where you are not even free to come and air your mind. Where you are not free to come and speak. Where you don't even have that freedom to say how you feel about an issue. These are the kind of people we have. Ebia ko ogbam that they will bring down my page as Mark Azoka. Eh? Eh? As Mark Azoka. Lily David. Lily David. Happened that. As Mark Azoka. Okay, for Kandi Igbo isi eme o. Okay, for Kandi Igbo isi eme. Mark Azoka onye with Facebook allow everybody to come on Facebook to come and express their views. Onye Igbo iberu agwazie you
na ife dị otu a na ihe ekwue na Facebook na ikwue na Facebook nyanwe ahụ nyanwe Facebook emechi akaụntụ mazie ka ọ ya adụ na ọ wụrụ onye ahụ nwe Facebook. Ịma na enwere a lot of policy enwe na Facebook na-emegodu ndị mmadụ na ndị mmadụ ada ekwu ife ntu ha si wee chi ikwu. People na complain if your sister good morning bimbi good morning ife nwe Ogechukwu good morning ịghọtago o nwegodulu a lot of policy street policy Facebook tigodulu anyị nwa na complain godu Maazị Chinonso watching from ala bekee dị ala bekee nke anyị na waja ka ị nọ na so imagine ndị mmadụ na complain na agharala ma amaghị nke a agharala Facebook amaghị nke a nya ka onye Igbo ibewe ya apụtazi na-achọ ka o regulate you on how you talk what you say. Imagine these are the kind of people anyị nwere ibe Valentine good morning such people enwe God to serve ịbịa na-agwa na onweghị ife nọ na Facebook eme na-eji ọsọpụta na Facebook na-ewest time ndị mmadụ na inwe ha aka ọrụ na-akwụ ụgwọ ịbịakwu ife ị chọrọ ikwu. Ngụnwa nọ na Facebook sọsọ ife nwere to do ide issue threat to people na ya report account na ya block account onye ọwụ as maka azụ ka ewunu ngụnwa maka azụ ka anyị gbafere iti order iti instruction anyị agbafusịa abi ọ ka iwefu ka ndị be anyị ọkwa ịma a lot of ndị be anyị akọ na uche gbara anyị ọsọ. Biko ide Walter and Ekwueme adụ different from the League of Men ụnụ na ha na-eme ka ife. You people should stay away from Ezugo Global TV. Abịahụ na Facebook ịbịala ụlọ nwaanyị ụnụ na-abịa bụ ụnụ chee ịda akọ ọnụ ụmụ nwaanyị jee nụ ka ụnụ na ụmụ nwaanyị jekọwa ọnụ. Ogechi dukwa equal to the task. Ogechi Okeke Njaka dukwa equal to the task. Isi nsi ụnụ mekigoro onwe ụnụ na ụmụ nwaanyị ka ụnụ bịara ka ụnụ na-ekọwa ọnụ jee nụ ka ụnụ na Ogechi kọwa ọnụ. Ogechi fitiri ụnụ Ogechi machiri ụnụ si na my page pụọ. I discuss about every single issue m chọrọ discuss about. Nwe onye ya dictator m nke mmekwu na nke m anyị ekwu. Ọsọsọ maka nwa azụ ka nwere that right. Ese m Ezugo Global TV na this okwu ị na-discuss na ọ dị right, don't talk about it. So far so good, he has not said it. So far so good, okwubohe ịghọtana. So n'ọsọsọ nya onye nwere right ịgwa m na ife dị otu a na ife dị otu a na maghị ekwuye ọha mmadụ ya gwa nya jeenu kọwa ọnụ jeenu na peji Ogechi chief pilot jeenu ka ụnụ na ha je kọwa ọnụ ebe ọwụ n'ọnụ ụmụ nwaanyị ka ụnụ bịara ịkọ onye pụtakwugharị okwu ịghọtago onye pụtakwugharị okwu ụnụ agwa ya na ụnụ ya bring down page ifela ahụ eme ụnụ ife ụnụ bịa na Facebook ịbịa mewu pịa ịda agbagharị saga ebe niile a na-ediscuss about real issues na affect ndị Igbo. Ụnụ nọ na Facebook na-akọ ọnụ abịa omisi ụnụ kọ ọnụ ahụ. Stay away from Ezugo Global TV. Page a bịara ebe a ịkụzi a lot of things. O nwere ndị nọ na page a na-amụta ife na page a ịghọtara. So this page do different from ụdị page ahụ ụnụ na-arụ ọnụ. This page do different from ụdị page ahụ ụnụ na-arụ ọnụ. Onye kwuo okwu nidiri address. I will address you and move over to ife na-ekwu. That is what this page is all about. Onwe issue nchọrọ discuss, I will discuss that issue and move away. So mụ na-agba all this personal saga ụnụ na-agba. Ịghọtago? Amaghị m onye with the water. As a matter of fact, from time Ogechi ị na-achọ ka ị na-ezuga. I disregarded you because he belong to the kind of men anyị na ha na-enwe discussion na Facebook. He belong anywhere close to the kind of men anyị na ha na-enwe discussion na Facebook. Ife bịara ịgba ọsaga ụmụ nwaanyị afụkwu ikpu jikwụsị nke a jikwa wee sị afụ ọtọ nwaanyị eme nga ọ bụrụ ife m bịara ikwu. Ịghọtago? Ọ bụrụ ife m bịara ikwu. Jee ka gụ na ụmụ nwaanyị je kụwa asịrị. Thank God na ụmụ nwaanyị gụ na ha na-akụ asịrị ya ka wee gbasi ike. Thank God na ha ka gbasi ike. Thank God na ha ka gbasi ike. So ha do equal to you. They are equal to you, but be rest assured that na ekwugide okwu a nwekwa okwu dapụtara na ihe atị ya ọnụ like oge unu na-celebrate
ọtọ okechi like I said unu na-celebrate yote as if na unu go Toyota Tundra 2023 or na unu go Toyota Prado 2023 unu na-celebrate zie all over Facebook unu na-celebrate zie all over Facebook. Unu nwere ike feel free but to be rest assured that no nwekwa issue dapụtakwara area ebe anyị esokwa wee deliberate on it. We will not hesitate. We will not hesitate. You gotta go. We will not hesitate to put our mouth n'ime that okwu. Yes, that is why this page is here. You gotta, and this page will continue to be here. Now, the issue I na-ekwu na Ndi Igbo, let us be careful. Ndi Igbo, let us be careful. Program me yesterday night. In that program with too much iwe. Now this morning, I want to clarify on some things. Can they buy when we can agote? Let us be careful. Let us be very, very careful. Omenala Igbo abụlọ nne on nago lenu foundation Omenala Igbo. Oka abụlọ nne on lenu foundation Oka. Let us be very, very careful at the rate I may push things out of proportion. Let us be careful at the rate I may put things out of proportion. And the equal maho, ibezie, equal maho, ki ibezie. I choose to use that particular part of that program. This guy yesterday. I choose to use it to show you the kind of irresponsible people I'm around Facebook. I don't sorry to say this. On Facebook of recently, smartphone bazinaka the wrong people. Smartphone banaka the wrong people, and the people they use it for the wrong reason. Keka mmadụ yesi wee bịa na Facebook bịa na justify na mmadụ ibe gị kwuru na ọ bụrụ na ụbọchị ọnwụ na ya egbu ya si je gbawo na ụka ọkụ si je mebe ndị ụka ife ọjọọ achọrọ m ide ekwe n'oyiwo epụta. I was watching that program for over how long. You keep hammering on the same thing biko ndị mmadụ according to him ka mmadụ na maya for that broadcast mmadụ na maya for that broadcast unu ghọta etu si wee na ọnụ katakwa play garịkwa biko geenụ ncheketa unu anụrụ ife Mathias kwuru o ife a kịta Kalistus na-ekwu ka Mathias kwuru. He kept over emphasizing on it. Then I asked myself, if onye a na-over emphasize on, does it mean that no fraud ife ọjọọ dị n'ife ọ na-ekwu? So free ife ọjọọ dị n'ife ọ na-ekwu, does it mean that no nwere any part of this video Mathias mere ọ na-justify? Yes. Achọrọ m ịma na o mere video ahụ 10 years ago. Achọrọ m ịma na o mere video ahụ 5 years ago or na o mere video ahụ 1 year ago. Ife ọjọọ and I condemn you anyway afọ ya. Condemn ife ọjọọ ebe ọ na-efere ife ọjọọ. That is it. It doesn't matter mgbe emelu the thing. Mana if that thing, because of no according to Ejike, the highest thing you need is to condemn it and we move forward. The highest thing you is to condemn it and we move forward. Ibe Valentine, Shetakwaram, because Ongu Onye draw my attention to that video. Don't forget that now this video they make reference to Okwalafan na yo or address him personally, but I don't interested in if or address him personally. I don't interested. Because about Okwalafan na the video, he was talking about that video melu Makande Bishop wa mela arrange. Makande Bishop maka that native doctor na Egbuma. Go na Bini. That man who made that video, no bishop umolo Bible oko. That man who dibia ko na Egbuma. We got ezibota information, that a reliable information that man who dibia ko na Egbuma. Go. So I fuzie dibia ebobia yile akwa bishop na parade onwe as no with bishop or na ya yekwu no warenji. Arenji ka ọwụ na ahụ ịghọtana arenji ka ọwụ ebe a ka ọ nọ wee kpọm gwa m ife ngwa somebody bịa gwa m kedu ife ndụ bad na ife ahụ kwuru na mfụ native doctor ebe oyi akwa ndị bishop na mfụ native doctor ebe oyi akwa ndị bishop pụtazie na parade anyị na ọgba Bible ọkụ
I raised a number of issues. Problem nda nwere owu na watch video niile ebe na reply ha. Ịghọtago na watch video niile ebe na reply ha. O nwere ike ya agree with the reply na-enye ha. But I reply them based on what they say. I always reply them based on what they said rather. Yeah? Yeah, Oluchukwu and Asogwa Dalono. Ịghọtago? I reply them based on what they said. It is like I always say, it is their word against their own word. That is what I do. Eh? Mana ha nwewo hapụta ha hapụ ifedo n'ife ikwuru ha ya dey criticize or ha ya da condemn. Ha ga personal. Ịghọtago? Eh? Ha ga personal on you. That is why nji wee kwu ụbọchị a na mo challenge ihe Light of Africa on a debate. Eh? Now, all na ife ha supposed ime, eh? All na ife ha supposed ime for them to prove that the Light of Africa wonya the most intelligent. No nya kamalo, no nya supposed to da kuzilai. Ha je persuade ye nya accept all my challenge on the debate in challenge here. O carry her. O disgrace Yezugo. Unafuno disgrace Yezugo. Habido kobono. When will they ever learn how to stick to issues? If a name mwota your video, analyze your video. Onwe be to roga. Mkwone onwe be to roga to me. Kogari une eziokwu mu eziokwu ai niile. Onwe be to roga to me. Onwe be mfrone to roga. I will go straight to that place. Beba ha aka gwa ndị mmadụ na ife to roga. O ife neme. Eko m ọnụ ike dum akọchankwa ngụ nwobele ọnụ maka na ọnụ ahụ ejebe ọnụ gbara aka. Ọnụ ahụ ejebe ọnụ gbara aka. And ọ ama ukwu butela ama ụsa. Ejike good morning n'ụtụtụ ọma. Ama ukwu bidola ama asa. Then mụ akwụkwọ asị na every action nwere equal reaction. These are things you cannot change about life. But remember that any reaction in you to any action, you are responsible for it. You are It is your strict responsibility. So you either respond or react responsibly according to if or you do a kind of reaction then akapalago asukuna nezugo diri you. Wash ya that ekweme for like 5 minutes to 6 minutes to maybe 7 minutes or 10 minutes. Okuru maka ezugo na RNG bishops ahụ impostru. Onwode ebe okuru anything relating to the issues nrezi na that video. He was always hammering on the RNG. Na okwu ezugo na condemn ndị mmadụ na ha na-ekwu na Ebuka Obi na-eme RNG. Why not the same ezugo pụtakwala kwuwe na the bishop wa RNG ka ha na-eme. Is that the issue? That is not the issue. I raised some point now that RNG bishops, you should go there head on. What I go and disagree with me based on the issues I raised. Very simple. A gaba person a kowa mono ikwu anything because no ngu nwelu monopoly over ekono. Onu wo ngu nwe inwe right iko mmadu onu mana aya kowa onu. The same problem unu na-enwe n'ebe Evangelist Ebuka Obi no. Unu nwe right ikpo yiyi. Unu nwe right ikpo ndị Zion yiyi. Unu nwe right ịgwa ha ife solo unu mana ha retaliate ịgwakwa unu nke unu. Ọ na-asị na ha eme ka ndị ụka. Na ọ ha etu a ka Christians suppose isi eme kedu ife ha ji atrai ka ha na-protect Ebuka Obi na-akpata ha na Ebuka Obi uchukwu ha fụrụ anya. But ngụnwa the moment ekwugidoro okwu kpọ afọ Mathias Ejiofor eretaya nya ịgbagharị ozugbo. The moment ekwugidoro okwu kpọ afọ Mathias ịgbagharị ozugbo ịbawa. So mgbagharị ahụ ị na-agbagharị aba kedu ife meregu different from ndị Zion ahụ. Ọwụ na ndị Zion na-eme akpọ afọ Ebuka Obi ha pụta fesie ngụnwa akpọ afọ Mathias Ejiofor ịpụta fesie nda kedu ife mere ụnụ na-abụ ọ dị iche.
ife mere unu na-abụ ji wee dị shewu na ngọnwa chọrọ ka ị nwee monopoly over ide agwa onye ọhụrụ na ị chọrọ igwe okwu but na ndị enyi enweghị any right ha supposed inwe ịghọtago o ife melu unu na-abụ different. So now in raise some kind of issues na that video mmelu maka those RNG bishops, which is number one. Imagine na abịa na Nnewi diocese ebe a na onye na ebe a harmless na wazo bụrụ page may grow go already. Get used to it. O nwere ike o grow boho ka nke ndị ahụ ị na-achọ ka ha grow. O nwere ike o grow boho ka nke kele afọ ha gasị executive ha oge echi okeke njaka ha o grow boho ka nke ha mana the level ebe page ya grow now, I'm very happy and satisfied because people can hear me. Hey, what I go? People can now hear me. All we always want is for our voices to be heard. Now you can hear my voice, and I am very happy. Hey, what I go? Kelu the kind of growth again. If not, the carry this one. Now I have to go okay. Ndubisi Obi wonyawo right Reverend Ndubisi Obi wonyawo the bishop of Nnewi diocese. Imagine na bishop Ndubisi Obi pụtara echi niile decide ya na chozi wu a Christian na chọrọ ka ọ gba Bible ya ọkụ o wepụta ife dịka na roundabout o wepụta ife dịka na because ntu a nwoke awụ onye ekpoma ịghọtago enwere m ejizi m n'aka na diocese on a head we feel ka ekpoma diocese or diocese is around that ekpoma area, meaning na obolo onye ezolo ezo ndị Catholic nọ na Nnewi amụhụ nọ bishop odele ka u bishop nọ na Catholic diocese of Nnewi mana ama na-eche njikọ ọkpala na onye nọzi na Anglican diocese of Nnewi wu right Reverend Ndubisi Obi. Now imagine na Ndubisi Obi pụtara na roundabout or no pụtara na nwaanyị Imo bus stop or no pụtara na Amuko or no pụtara na St. Mary's or no pụtara anywhere even na Oraifite ka nọ under Nnewi diocese ọdụ nke ọzọ bụrụ in fact ọdụ nke ekwusigo niile Ishi ụkpọ kelafa ha Ishi ọba ọdụ ka ha ncha niile no under Nnewi diocese. Ịghọtago? So ọ bụrụ onye ezo Ndubisi Obi bishop Ndubisi Obi wepụta na St. Mary's wee sị na ọ chọrọ idenounce church na ọ chọrọ ịgba Bible ya ọkụ o wee wụrụ mmadụ 17 or mmadụ 15 na ebe ahụ na-enene makwa ife a bishop even a clergyman o doro anya na onye ọnwụ na manọ a clergyman. For example, Venerable Obazie ịghọtago Venerable Obazie a clergyman Chediko Obi Emmanuel ndị ahụ ndị ụkọchukwu ka ha wụ ịghọtago ndị ahụ ndị ụkọchukwu ka ha wụ. Imagine na ndị a pụtara decide ya na ha chọrọ ka ha dọka Bible ha denounce Christianity. The level of crowd eyafu ebe ahụ obere ife ka ọ ya wụ. Okay, Bajie, it's nice having you on this page. See you next time. Come back with another account. Onnam. Iman onudugudu need make a fake account. So keep creating fake account. Hey, what I go? They create another account. Bishop Ndubisi Obi. St. Mary's niile ya do crowded. Itu okute. Ukonisi mmadụ. Oh, ya do very very historic. Oh, ya do very historic. A bishop. Look, let me tell you. Odu easy for mmadụ ịrụgide ọrụ ụka wee bịa to the position of a bishop. What I go? Oh, yeah, do very historic in the sense that na bishop, as far as I want the Catholic, the Anglican do concern. Onye wu number one na na Nnewi akita as far as Nnewi diocese is concerned. And just like I explained, Nnewi diocese extended beyond the Nnewi, or extended beyond the Nnewi South, or extended beyond Ekusigo. What I go? Now, our number one, a way putana na a junction where say no sure doka Bible.
it will be a historic event. Mmadụ do 1000 ebe a okwu ebe onye nụ ya ịghọtago okwu ebe onye anụ na ọ na-agba okwu ebe onye anụ na ọ na-agba okwu ebe onye anụ na ọ na-agba nna ịmakwa na Bishop Ndubisi Obi na-achị na-adọka Bible yo n'okwuzikwo na ọhọzi a Christian na-aghọwu ya aghọwu. Ndị mmadụ ya esi from Amish, ndị mmadụ ya esi from all over, ndị mmadụ ya esi from Ọnịcha ịghọtago wee bịa na ebe ahụ ka ha bịa nene ife ahụ ọ chọrọ ime nya ka eho bishọp na-adọka Bible ọwụrụ mmadụ 17 ma amụghị ebe ha si wee jekonukọta ha. O nwere ike ị na-anya around ebe ahụ ịfụ L300 bus eji wee buru ndị ahụ wee bịa. Ọ bụrụkwa so nọ a bishop nọ enwekwara about ebe 4 to 5 clergymen nọ n'ebe ahụ according to them. It is pure RNG. It is pure RNG. You should come and dispute the fact in the state and not take our money. It is pure RNG. Yes, we can see it. It is pure RNG. Now, inene onu mmiri okwu niile, efu na onu mmiri okwu niile na ọha ekwudu ka onye na-eje ụka eje atọ. Ka a bishop ya si na ha gwara anyị, they told us. Onye gwara as a bishop, as a bishop, we can ekwu they told you. Ife mmadụ rugidoro ọrụ ụka, ewe mee ya bishop, ị ka na-ekwu they told you. Ụnụ ndị na-ekwuzi ha hazi eto odugu ka nsọ ya etu a ịkarịgo level ya ada ekwu they told you ịghọtago ịkarịgo that level because n'isozi n'ọnụ na-ekwu. You should use your experience to talk to people. A pastor mechalụ ndị ọrụ ụka baa n'ọrụ omenala ọ ya ada iji experience o nwere mgbe ọ na-alụ ọrụ ụka wee na-agwazighị na ọ bụrụ mgbe anyị ka na-eme ife na ife dị otu a na ife dị otu a ife anyị believe na very simple. Ị na-asị anyị they told you a bishop do onye gwara bishop kele onye gwara achọrọ m gị bishop na ọdụ ka the authority himself. Bishop na ọdụ ka the authority himself. O nwere power to fire and hire. Ịghọtago? So ka onye si pụta na Facebook na-asị na-agwala anyị. I told you people that it is a pure RNG. Secondary, ngwunu na onye awụ elective doctor ka ọ dibịa na-esu atịkpa. Ịghọtago? Aka o ji esu atịkpa. Aka o ji esu oke ite nke o ji wee yiri akwa ahụ oyi. Nwa onye kpuru blanket. Ma onye kpuru blanket. Pụta mmadụ 15. Unless na ọwụ bishop ndị mkpụrụ mmiri. Unless na ọwụ bishop ndị mkpụrụ mmiri. Maka ndị mkpụrụ mmiri ifere anyị ekwe ha pụta ebe ha bishop ha na-edenounce ebe ha believe na. Unless na bishop ndị mkpụrụ mmiri or no bishop family or no bishop without cathedral or no bishop that is not under any diocese. He is a bishop of his own, to his own, and only to his people. Only to his family. That is the only bishop nwere ike enwekwu na ebe ọ na bishop na-eje mekwu na akwado were eche. Ịghọtago? Emekwu na ebe ọ na bishop na-eje na akwado emekwu ife na Bishop Ndubisi Obi na-abịa na nkọ my house ebe a. Emekwu ndị ya na ebe a na-eche ka ọ bịa. These are pure fact. You should dispute what I said based on the fact iji wee bịa. Ebe nwụ ezugo ịkọ ọnụ adụngụkọ onye nwe time ịkọ ọnụ adụngụkọ onye nwe time ịkọ ọnụ Igbo CNN daalụ enwe time ịkọ ọnụ enwe time ịkọ ọnụ ịchị ịkọ ọnụ jekwu ndego na ha na-akọ ọnụ ndị ahụ do ịkwụ to the task. Ha na amashi unu mouth to mouth. Jekwunu ndị ahụ. We talk about issues here. We talk about real issues here. Ịgba Bible ọkụ wụzi old fashion. Ịghọtago? Anybody anywhere. Akwa ndị bishop wụ ejizi eme costume. Ndị Nollywood na-eyuzu. Onweghị ndị ahụ ịchọ ntụ esi akwa police. Ịghọtago? That different daalụ. Daalụ, thank you very much. Thank God na ịchọpụtara ife nchọpụtara.
His dressing was so unprofessional. Yeah? You see? So, in any pure arrangido like that, arrangido pure. Echokwa n'ime arrangi. Ma arrangido real. Okay, for the arrangi akita nkulu uposia. That different mel. Thank God no batala eba now. Me o di arrangi aho. Yes, me o di arrangi aho. Kodo real. E ota go ma arrangido real. Me o di arrangido real. Ebere divine. I'm on the ebere with your first name. Called divine or your first name. Or ebere with your first name. Malono wanyikewo. I pity you. I pity you. That is the kind of society I flew wine Onwe video flew yesterday and I circulate. Lecturer 101 kuloku maka that video. Ebe a lady setala ebe ndoka na-eme ebe ndoka ji ọmụ wela aga ngagharị nke obe. Then ndị dibịa ka ọgọnọ nọrụ somewhere blọọgwụ ha dọba ndị ụka nọrọ saịdị a ndị dibịa nọrọ saịdị a nwata nwaanyị wolu vidio wolu fonu na-eme vidio wee meghepụ ọnụ wee sị ọ sị na kedu ife o kwudoro ọ sị na ịgwọ ọgwụ ọ sị na ịgwọ ọgwụ the best ọ sị na ịgwọ ọgwụ the best ịgwọ ọgwụ for life ịgwọ ọgwụ for life nwata nwaanyị echi niile kịta ọnụ họ dị echi niile ọnụ họ dị ụfọdụ n'ime ha na-eburuzi baịbụl jee machi oche n'ụlọ ụka o ya emechaa n'ụwa ya buru baịbụl chiga back to that church jee machi oche n'ụlọ ụka okpewezie ekpele chọzie ka Chineke wetalie nwoke mmadụ nwụrụ amụ ka o jee gwọga ya ụdị nwaanyị sịrị gị ọgwụ ka a na-agwọ ịgwọ ọgwụ for life nwata nwaanyị ya na nwoke nọkwa ebe ahụ ịma na ha na ụmụ nwoke nọrọ ha na-adụ too excited. Beauty queen in box one ha na ụmụ nwoke nọrọ ha na-adụ too excited ha ama limit ha na nwoke nọrọ ha na-esi igbo oseghị igbo o bupụta otu bọtụlụ whisky ọṅụcha ya ibupụta shisha ọṅụkpọ shisha nke onye iwepụta small stout ọṅụkpọ iwepụta star ọṅụkpọ ọ na-achọ ka o impress ya nwoke ya na ya na ndị ya na ya ọmụhụ na ebe a ka ọ na-disqualify ya onwe emechaa that man ahapụ ya ịghọtago that man ahapụ ya jee nụọ nwaanyị ọzọ obido kwugharịwa ọkwugharịgido kwugharịchaa ọghọ eze nwaanyị n'ikpeazụ o buru baịbụl kpagharịba n'ụlọ ụka chọba ka Chineke meru ya amala iwestichaa your youthful age ịkpagharịbazie n'ụlọ ụka chọwazie nwoke Chineke ya eji wee bịa nwoke Chineke ya eji wee je punish ịghọtago ịchọwazie nwoke Chineke ya eji wee je nye punishment ịgwọ ọgwụ for life onye chọrọ ụlọ ịnụ nwaanyị ma mgbọrọgwụ atọl onye chọrọ ụlọ ịnụ nwaanyị narị agwọ ọgwụ atọl video ya picture ya agago viral adon happy na Facebook a we make you more popular na ife ahụ ị chọrọ ịwụ ọkwa ịghọtago Facebook a ya emeghu isi na ịmaghị ife Facebook a ya expose amaghị ife ahụ ndị mmadụ afụ isi na ịmaghị ife Facebook a ya expose amaghị ife ahụ for the world to see ịghọtago isi na iwu ofeke Facebook a ya expose ofeke ahụ ewu for the world to see so continue unu na expose na onwe unu n'ihu akwụkwọ in 2, 3, 4 years from now anyị achịkọ anyị agụkọ ịghọtago ifife imere onwe a lot of videos a na-eme tata ọdụgo m delete go there from my page ọdụgo na phone a lot of people ịghọtago m delete go there ọdụgo na Facebook a ọdụgo na phone a lot of people ịghọtago I cannot erase it so pụtanụ na-eme kasị back to ife na-ekwubu mbụ iwefu the mind of how omenala bụ ụzọ okwu asị na ọnwụ si wee na erase na prepare another group of bandit ịghọtago another group of bandit that is why nji wee gwa ụnụ it is high time that if from thank God na here it is high time we step it up to a level where we will need sanity. Any there is sanitize an Igbo.
enidere sanitize ana Igbo. Onye na-agwa gị na ọ wụrụ na achọ ya achọ afụghọ ya na ọ wụrụ na ọ nwụrụ na accident unu zuo ike na ọ wụrụ na ahụ ka ọ rịara wee nwụọ unu zuo ike mana na ọnwụ na-egburu ya egbu si jee gbawa chọọchị ọkụ. Ọ ife mfụrụ okwuru nwoke dụka m nwoke mụ ife nne mụrụ dụka m wee pụta wee na-edifend ya wee na-asị na onye repọtụrụ ife ahụ o kwuru repọtụrụ ya wrongly ka eke onye asị wee repọtụ ya wrongly because na onye okay Ụzọma Collins Ụzọma, thank you very much for being part of this program. Kele ebe ị nọ. Okay mba Ugochukwu Odele, thank you very much for being part of this program. Ekwuru na dịka anyị ada sanitize ana Igbo anyị adazia sanitize unu na Facebook. Ịghọtago? Anyị adazia sanitize unu na Facebook. Ndị dụka unu dị mannerless. Ịghọtago? Ndị dụka unu azụ ha azụ. Ndị dụka unu si na product of unu ebe a na-atụ ogbunigwe. Ịghọtago? Good morning sir. Ị na-anụ onu m? Afụrụ m moto mmadụ batara wara asị mmecha ka m bịa. So ịghọtago? People like this who product of a failed parenting. Ana m ekwu a lot of parents need to ask God for forgiveness. Ha need to ask God, dike Tochukwu nwanne m nwoke, ịghọtago? Esther Thomas daalụ, ịghọtago? A lot of nda because by their comment you shall know them. Ebe ye from o nwere ụdị comment me nweghị ike drop na ife unless na mmadụ ebu ụzọ kparịa mụ, then I will choose how I will respond back to you. Mana o nwere the first comment ma ihe a drop ni na comment section mmadụ ọ ya atakasị m anya unless na mmadụ ebu ụzọ kparịa mụ gụọ m iyi. Ịghọtago? Gụọ m iyi, then o nwere m ike ma chọzi okwu mma wee respond otu onye ahụ. Mana ịfụ ha nya untrained azụrụ azụ agwago ngụ ụfọdụ n'ime ha awụ a product of failed parenting. Azụ they grew up on their own without anybody eating any kind of home training in them. Ha pụta na Facebook ebe a ha bịa n'elu onwe ha kọbọkọbọ ha pụta ebe a ha bịa n'elu onwe ha kọbọkọbọ tout according to the different tout. Yes, tout. So si ikpu iyi wife ha pasịrị gam polisi gonye ha aka n'ukwu kịta otibe mkpu onwe ọmọdụ ife ọ ya eme. Polisi mee ya arrest ebe a ọmọdụ the first, second and third thing to do. Immediately police mere ya arrest or such kind of people ka ịchọ ka gị na ha na-ekwu okwu ọ bịa na Facebook ọ naanị isi ọ wụrụ nọ n'obodo nwee ka o si wee dụ. By that video alone that guy na-eme, by that video that guy melu maka Mathias, is it not enough for the highest police command to summon Mathias for questioning? Is it not enough? Now that is why inji wee gwa na some of these guys bụ aka ọbala. Some of these guys bụ aka ọbala. Some of these guys igbu mmadụ aha aduzi ha ka ife. Some of these guys na-aṅụ ọbala mmadụ. Ịghọtago? Onye ọwụ na igbu mmadụ aha adu ka ife. Ebe ọwụ na ịnụlụ etili ekwugidoro okwu ahụ wee baa n'iwepụ ndụ mmadụ. Okwu ahụ wee baa n'ife gbasara ndụ mmadụ. Ya pọs godo jugodo ajụjụ sị olugo na ụdị a. Has he gotten to this? Onye ọwụ na egbubughị mmadụ. Onye ọwụ na igbu mmadụ adụghọ ka ife. Onye ọwụ na adụrọ irresponsible. Onye ọwụ na egrow up na a rough environment. Onye ọwụ na egrow up na a harsh environment. Ịghọtago? Onye ọwụ na egrow up na ghetto. Ụmụkwụ ndị grow up na ghetto, they conquered that ghetto. Ha pụta out were better human beings. Yes. Ịghọtago? No, daddy, only a lot of people agaho school, but how to expose? Only a lot of people agaho school, how to expose?
You gotta go. Now my journey into business, I have met a lot of people agaha akwụkwọ, but ha na-ado articulate na ntụ ha si ekwu okwu and how they think. They are very articulate. Ụfọdụ n'ime ha, you will be forced to ịjụ herself, ị gara school mgbe ahụ. You gotta go. Ụfọdụ n'ime ha nwere ike gwa na ha kwụsịrị na so and so standard mgbe ahụ according to ndị nna nna anyị ha si ji wee na-eme mgbe ahụ. Ifu na onye ahụ nwe ife amamife, to me, I believe na amamife, I believe na amamife do associated with mmadụ ije deji mkpese na school. Only a lot of people fagaho school ha grow up from a very poor family in a very rough environment, but their parents do very strict on them to teach them the morals, to teach them proper home training. Couple with a little hand when he came out as the outside, but hana agwa. If for hana agwa can this from a very good home. E what I go? Kilife ke okay whether na Kalistus atologa. Whether na Kalistus atologa. Ni ife Mathias kwuru owunu na egbu oye. Kalistus wee tologa. We say ni ife Mathias kwuru owu na emeye arrest. What difference does it make? Whether no kwuru na eme ya arrest CJ gbawu n'ụka ọkụ, CJ attack ndị ụka. Whether no kwuru egbuo ye CJ gbawu n'ụka ọkụ, CJ attack ndị ụka. Can you tell me what is right in that statement to make it for you to even have a moral ground and standing to be defending it? That is the level of people we have on Facebook. Some of them have lost their mind. You what I go? Some of them ewuru n'obi mmadụ ha nwere tufuo, were obi anụmanụ tinye n'ime ha. Because of Omenala Omaho, Omaroko anything concerning Omenala Igbo. Eke we Omalo Omenala Igbo. Eke we Omalo Omenala Igbo. Umuhudi form maka Omenala Igbo. E what I go? If I wunde ojo sholoka ha take a shield under the umbrella of message Mathias na preach. Ka ha we nwike bidokwa execute their evil activities. Believe me. E what I go? If I wunde ojo bad eggs enwere na ana Igbo, bandits enwere na ana Igbo, wo ha recruit onwe ha show ka ha take a shield under the message Mathias na preach. E what I go? Ka ha we bidokwa execute their evil act. And that is why somebody like me you will do against that kind of message Mathias na preach. Yes, that is why somebody like me you will do against that message, because now evil people will take advantage of that message to carry out their evil plan. Now, no me kelonye ya that waka. There is nothing wrong in you coming out to advocate for in you being an Omenala advocate. There is nothing wrong in you doing that. A lot of people have been doing that even before you came on board. So there is nothing. Yeah, hello, Queen Clement. Good morning, sir. There is nothing wrong in you coming to advocate for Omenala Ndi Igbo. There is nothing wrong in you being a champion, championing the Omenala Ndi Igbo to our people. There is nothing wrong also in you trying to tell our people na ndoka na ndocha joka we wuai ka ichigakwazie enu n'ụzọ our fathers. There is nothing wrong in you. It is your own choice. It is your own decision. Onye sure buy your message, that person will right to buy your message. But what I am saying is, kelonyo na eselugo na ye, kelonyo na eselugo na, onwere okwu na eselugo na ndị ụka. Iye ji wee pụta wee na-achọ ka ịtọ ọnụ our people, ka our people do rebellious against ụka. Do you know what it means to turn people into rebels? Can you go and browse the meaning of that word na dictionary? Do you know what it means to instigate people? Go to Rwanda today. Go to Rwanda today. Jụọ maka ife kosoro ogunde dusi and ndegonodo. Jụọ maka ife kosoro that ogu. A simple radio broadcast we focus logo. Either Rwanda or Uganda, but I think no Rwanda. Yes, all Rwanda now. Because Jenene this film. Okay, Jenene this movie. Kelafa this movie. Kelafa this movie. Kelafa this movie. Somebody shetan this movie. Atrebako go ha no na Rwanda.
I care for this movie. Care for that movie. In that movie, if we find a simple radio message, na president na minority and obodo akele onwe ha into minority and ndị ọzọ ka a na-akpọ majority. Hotel Rwanda, thank you very much. Synoptic manner. Je nene that movie a na-akpọ Hotel Rwanda. All ni nenecha that movie Hotel Rwanda. If that na if Traditionen Mathias can only drive our people into one place, and that is what happened in Rwanda. Yes, that is what happened in Rwanda. Very simple. This group and this group went so as an the minority that they can never become president. And now even cockroach. No way even how for people to even intermarry with them, it is a problem. Yeah, it is a problem. Uncle, yes, oh yes, you gotta go. It is a problem. Now, maybe that radio messages will cause a problem. President is from this region. Plane, your name may travel to somewhere. Some rebels, no, we say it here, Obunipe, we will here, we what you plane here. And we make a radio message, we quote, no, this region, Bulu, this president. This region, we feel on a born and down, we mind. Igbo president is from their region. Therefore, na ye be benine. That radio broadcast, wonya cause logo anolo. Na Rwanda today. We were thousands and millions of people. We were thousands and millions of people. Hatred, hate speech. Any country no one will entertain hate speech. Even in African countries, Ejiatu Madonga. So this act of genocide we Mathias Ejiofor instill our people. Our people very soon. Our people are a rebel against the church. Church and that is the kind of thing actually cause among our people. Keri for me nurubaye gwande mmadu na owuru na onwe ka esi we gbuo ye chi niile se gbawu na ụkọkụ nke iji we wuru Messiah. Yeah? It is more important than Otalu Kebulebu. Are you more important and prestigious than Dr. Kelafaya Akunyiri Ebulebu? Yeah? Yes, Ogunde Tusi and Hutu. Yeah? So, such kind of word and such kind of statement, is it even supposed to come out from somebody onye furu Ndi Igbo n'anya? So, agbawu unu ụka ahụ ọkụ. Ndị agha ya amụ ọkụ n'ụlọ ụka ahụ. Ndị agha ya egbu overpower ha wee tie unu ụka ọkụ. So, ha bụrụ Ndị Igbo. So, ọ na ha bụrụ Ndị Igbo. Because ịma na a na-eti mkpu a, ndị mmadụ amaghị ebe ha na-etije mkpu a. Omenala nna na nne uwu ha found Omenala Igbo asizi anyị niile mere iji wee chọọ ka i protect ya to the expense of life of Ndị Igbo at risk. So echi niile kita onwezie ndị nye na Mathias nwere okwu by God forbid onwe onye mu ife o ya ezu echi niile o no nwe ka onye osi wee jebe somewhere pụta mgbọ stray mgbọ ejetu onye owu igagwa onye owu esi ebe a jebe ife. So ndị ahụ o ziri ozi ahụ kelee ebe ha nọzi ka ha nọrọ eme investigation ka ha wee do sure na ọhọ ndị a wunde carry out that activities. Ebe ọ na ọgwago ha the moment egburie ha ba into action. So ụmụnne anyị niile pụgolo apụ ikekwo zu ndị ohi n'ụzọ, ndị ohi ji izu ha ohi gbawuo ha. Ọ na ha apụrụ apụ egbe agbara mmadụ misie target jezie gbuo onye ahụ nwụọ. Ọ na onye ahụ pụrụ apụ mitiere ya ọtụ somewhere gha etiwe onye ọwa ife tiwuo ya. Ọ na ndị ngụgbara onye ahụ emebeghara ma onye ahụ apụtaghịzi ikekwa agbawuo ya
N'ifa, a lot of Ndi Igwe, a lot of Ndi Ogaranya. For example, kelafa this man no na Asaba nwelu transport company. Kelafa mbo somebody shetara mafa this man no na Asaba Delta State nwelu transport company. Ndị ntọ bịa bulu gbawuo ye. This small boy who the youngest traditional ruler enwe na Nigeria. On the ngụgba bịa gụgba mpe gbawuo ye. The boy wee wuru igwe na at a very young age. So those people enwezie a repeat of such cases n'ebe that G no. So Ndi Igbo. That is why nji wee na-asị na ndị be anyị is high time ndị be anyị bido kwuwe eziokwu, because look, let me tell you, ụbọchị ife ahụ ndị a na-ezube ya eme, nwanne you may not escape it, nne you may not escape it, nna you may not escape it, ikwu na ibe you nwere ike ha ye escape it. Go back to the video mmelu mgbe ahụ. Yeah, God is good motors. Yes, God is good motors. A lot of people agago na this life because of achọrọ that when oyiwo ameji ha ekwu ife a na-eme aha may use the kind of words nchọrọ ide use ka ndị mmadụ wee nwee ike ghọta ebe na drive to, but we will continue anyway. Unu nwezi ka mgbọ agbara mmadụ si wee jetu onye ahụ abasie jegbu ndị mmadụ, onye ka ndị mmadụ ji wee supposed to be careful about the kind of words ha na-anụ mana ha na-ekwuye ndị mmadụ anyị aghọta. Daddy, good morning, sir. Yeah, good morning. Go keke man. Ọdụ masa. Dalo. You etinye your time and your energy. Etinye your time and the energy. God bless you for that. Thank you, sir. Now, adikwana perturbed by the threats. Na ga-agba ụnụ ụka ọkụ men nke ọzọ gbuo Christians and so on. Adina perturbed. The question is, ndị na-threaten na ha ga-agbaba chọọchị ọkụ gbube mmadụ ha dị one? How many are they? You know they are in the minority. Yes. So do not be perturbed. Ha dị one na one. Very, very few. And not just na ha dị one na one. Eziokwu n'etiti ha ka enwe rascals. Mana ịma na enwekwa rascals ị na-amarụ na ha nọ. Na-eche ka ihe ga-eme, ihe dị otu a mee. O nwere ihe dị na empty threat. Mgbe a chọrọ ịkwatu alụsị dị n'Ekwulọbịa ka e wee lụọ roundabout. Could you remember na some of them threatening na ọ bụ na Soludo kwatu alụsị dị n'Ekwulọbịa, ụnụ ụka niile dị n'ala Igbo agba ọkụ? Yes. Since Soludo kwaturu alụsị dị n'Ekwulọbịa, ụnụ ụka ọ na-egbara ọkụ? These people are just making empty threats. Threats na-enwere ihe dị na ya. And one of my brothers here, my good brother Collins Uzoma here, na achọ ka ịghọta na Ebuka Obi ikpe ọlụ mmadụ police bụ ajọ ife. Onye kpọọ polisi chọrọ ka edozi ọkụ ịma. Yes, eziokwu. Ọ bụ na onye afọ chọrọ ka edozi o take law into his hands. Ana m eche na ọka mma na polisi bata ka udo wee dị ka onye ọbụla nọ na side ya, maka na o take law into his hands ọjọọ njọ. Maka na in their way, in their own understanding, I believe that the best way to fight somebody is by you taking laws into your hands. That is why police. Sorry, we cannot do the way they do because number one, I'm the more civilized than them. I'm the more exposed than them. I'm the more educated than them, and so on and so forth. Now, ọ bụ na Ebuka kpọrọ police, ma ọ bụkwa na Ebuka kpọrọ police, ọ bụ na onye kpọrọ police akpọrọ police,
we bido gara gara otu ha nwasi eme ikekwa by now ihe mebisibego. Exactly. So police ọrụ police akpọ meka ebe niile junata oyi. Police akpọ meka ebe niile junata oyi. So Brother Collins Uzoma isn't against police akpọ. Then some of them say na Igbo police buke we go see na Jesus the weak. No bụ na Jesus nwere power. No Jesus ka anyị kara ịkpọ ka ọ bịa fight ya our battles. Emekata no Jesus arapụ ihe ọ na-eme because no ofu okoko na-eme mkpọtụ na social media. And Jesus himself ma that na omega anyị in power with all it takes to deal with people like that. Then he will look at us as Collins Uzoma said, if police is working for the government, we are fighting. Who told you that police is working? That when you were can wait a minute to post something. That Yamana Yamana Zambia Yamana Zambia Yamana Ebe no Keta Ebe no. And how big it? Yamana Obelo no Nanko Begu Obelo no Nanko Begu afford the 3 square meal. Yamanonya ya napuni n'ime police station. Je make a report without it 1 naira. Police move may arrest no matter how big it. How do go to Nigeria? No, maka na abịa na system Nigeria. Doka ya say no way. Mana ha ma that na you can akpọrọ go mmadụ jee na police station. Onye a je make a report nwaanyị na-eghe akara. Je na abụọ kada. O je make a report. A move in je arrest onye bi n'ime duplex. So who says that police is for the government that you are fighting? Well, police is for you. Let's go tell him. I don't mean by that, Brother Collins, that he is not fighting the government. He is not fighting the government. Open on a fight the government. Or what my government house did. Now state, you know, how many times go to go na government house? Je walk and gate the government house. Guy, we man on a fight the government. You cannot say you are fighting government and you left the government you are fighting and started attacking the church. Oh, cowardity. Oh, Nyabona madu be a coward. In a fight the government, go to Asorok. Fight government. I'm man in a fight the government. In a fight the government, if fight government, but if you fight go to government house and fight the government. So this is just ignorance. And let me round off by saying, now onye na see that na mmadụ ekwesịrị ịkpọ police na because na onye be Christian na onye ekwesịrị iche ka Jesus bịalụ. Jesus got very disappointed at any Christian gano mmadụ ejikọ ya tinye na akpa nyanwa nọrọ na-ekpe ekpere na ya na-eche ka Jesus bịa. Okay. Ebe ọ bụ na Jesus emego gị empower, nye gị all it takes to deal with that eflefu, nye gị all it takes to deal with that okoko, n'ụdị ọbụla. Why will I wait for Jesus to come and deal with onye dị otu a? Well, onye go mi ihe ngeji deal with onye dị otu a. Iwere ego, welu government, welu constitution, law, na-aga obodo nọ n'ime ya. Ihe onye ahụ ebe ọ ga-anọ oje ebe a nọ isi a na-ajụ ya oyi ụwa na-agakwa. So please, if possible, ndị a na-epụta na ndị a chụrụ na boy nya ndị aja ịgba boy mana fa agbazuru achụ ọfa na-apụta na social media na-akpọ ndị mmadụ iyi. Ị na-eme post, ị na-eme broadcast, a na-akpọ gị iyi and na-use nasty words. Ndị na-asakwa ha okwu, ndị na-reply kwa ha na-eyuzukwa nasty words ka nna ayọzi now. Please, see use nasty words on them. Na gị na ha bụrụ ofu. Igbo channels, you are welcome. Igbo channels, dalusa. Obi adịrọ ha mma na ha je ịgba boy. No, the number of years fan on a boy, Balaka Potoga did not settle them. And akpakpama agwa haji bịa na social media ka haji no ever haji boy batala oga ha ji wee chụọ ha without it settle ha.
So they came out frustrated, and they now bring their frustration to the social media. Once you make a broadcast or a post, they will come to the comment section to unleash their frustration. So, then I reply if I should not be replying them the way they comment. If that one post to messy, has it na Jesus was scam? It's not scam, can I like it? Can I like it, yes. Just like brother Collins Uzoma, see na Jesus was scam. Even na like a character was scam. Ya can't you like Jesus? Or Basagi? What is your business? Has it na Christianity? Nando charge Christianity well or yani? It's not like you well like in Docha. Now I know where can na chone jeb obodo Igbo. So, my brother Ezugo, God bless you for what you are doing. Thank you, sir. Can you only when I Sandia Oku? How could be called the they cannot stop Christianity. They know they can. For how many years what have they changed? I'm like Iri Ji Ebuka Obi when I'm at Ebuka. Now, Ministry Ebuka Obi on Ebu Konatata. That is a very good question. Since he had video, maybe Ebuka Obi, now Ebuka Obi, now arrange a print here and a banner, they arrange master, and all that, and all that, and all that. Or make a ministry Ebuka Obi, tanata, or make a ministry Ebuka Obi grow more. Open no make a ministry Ebuka Obi grow more. Then we should allow them to attack Christianity the more. It will expand the kingdom of God the more. If all their attacks on Ebuka Obi did not reduce Ebuka Obi from what Ebuka Obi was, rather increased the population of Ndi Zion ministry. The population of Ndi Zion ministry may increase drastically. There are some people who now are Zion ministry, but for the attack, Hamalo Makasayan ministry, follow Zion ministry. So all their attacks for good, and what he do from Christianity, he kept growing and new members are coming. Ebuka Obi kept growing and new members are coming. So you guys need to attack him the more. You guys need to insult him the more, abuse him the more. Come on, the Kwakwana Katano Katune, Keoneke. Ụfọdụ face Ebuka Obi ka ụfọdụ face m ka mama ministry nke mo grow kwa ka nke Ebuka Obi, because all the attack niile aha na-eme Ebuka Obi mere Ebuka Obi ji expand by the day. So some of you attackers should focus on my side also. And brother Collins, they are not poor, please. Poverty, you are the poor person here, because go to Zion ministry, you see me. Did you see one woman that gave 5 million the other day? Brother Collins, do you have 5 million in your account? Tell yourself the truth. And you are calling in the Zion now the poor. Be truthful for once. Do you have 5 million in your account? A woman came to Zion ministry and dropped 5 million. And you have the effrontery to say, Nandina Zion ministry, the poor. You lied. They are not that is ngoma na-ege ndị adụ empty. Ị na-ege ndị adụ empty ntị. Ọ na attack wakwa ha isikwa n'ụzọ edopụ akịta wee batakwa ha sị na it is not all about having money. Onye ka njisi gị ịchọkwa kịta ka idoo ha anya gwa ha na number of people who na-eje ụka to more successful than almost all of them na put together. The first thing ha ya gwa gị owo Dangote ọ na-ekpere Jesus, Mark Zuckerberg on a joker. So either reply you not either waste the time. Mark Obre a Christian. Excuse me. Mark in Facebook, is he not a Christian? They don't Google, they don't ask questions. Ask your Google, Mark is a Christian. Stop deceiving people. Onyasi Akuzayan dropped 10 million 2 years ago, and somebody is telling us
Brother Ephraim, I know many of them, they are poor. Yes, many of them are poor. Ijekwa n'ebe ndị omenani bụ ụzọ eziokwu nọ, ebe a na-amanyefa 2 cups of rice. You see that they are poorer. Nigeria, poverty in Nigeria. So if many of them are poor, many of them are still wealthy. If many of them are poor, many of them Iri Ji Yam so rechargeable fan new hakwa olejiri to say can buy there because okay if I'm na address the ebe my brother Collins, I don't know why I picked interest in that guy. No steady na your na edena bo Jesus na Jesus bụ nka bụrụ nka ogbasarom onwe dị ihe mmadụ kwu na Jesus bụ nga-asị anya. So but the truth bụ na o si na ya so many of ndị na Zion na ha dị poor. Mgbe na-achọkwa ka nkọwatakwara ya n'elukwa na ndị omenani na ọ ga-afụkwa ndị dị poora. Olu na ndị omenani ọ ga-afụkwa ndị dị poora. O nwere ebe na-enwere ndị dị poor. Mana anyị check ibe ndị ji ego na Nigeria. Ebe ị ga-afụ ndị ji ego na Nigeria bụ na Christianity. Too much. Medical doctors nọ na Nigeria, mmadụ one bụ ndị omenani. Lawyers, barristers nọ na Nigeria, mmadụ one bụ non-Christians. Engineers. Ndị nwe factories na filling stations. See, Oga, ọ bụrụ onye agụ gụbala ojebe ụka. Ọ bụrụ onye agụ gụbala, ọ bụrụ ndị agụ na-agụ na-eje ụka. And most of them na-echekwa na anyị nwa bụ ndị ozi Chineke na-abata na ministry ka anyị wee rie nri. So somebody also said na mụ bata na ministry ka m no ego ndị ego tithe and offering. No ego tithe and offering ka mụ nwa ji feed. Ke ka m ga-esikwanụ wee ji ego tithe and offering wee feed. By the grace of God, your email on a video itinyele ebe na your page. I'm obokwa ka equal maka, but no ka m wee make anya nwa ghọta. Ọ bụrụ ndị agụ na agụ na-eje ụka. I gave 200,000 naira to 50 members of my church to support their businesses. 200,000 naira to my church members, 50 persons. Pia calculator kemalego no. 10 million. Listed in a table now. India genyekwe go very soon. You can the video. So we are not here because we are hungry. We don't follow Christ because we are hungry. We follow Christ because we love him. And you don't tell me whom to love and whom to hate. Tell these people to stop doing what they are doing. Tell these people to stop doing what they are doing. After all, you don't. If I tell you that as Mumabu, a student of African traditional religion, I'm a graduate of African traditional religion. I know these people, they don't know what Omenala is. Most of them don't know what Omenala is. But let them continue doing it the way they are doing it. Thank you very much, Isiagu, for what you are doing. Thank you, sir. Thank you. I take my leave. Thank you, sir. You see? So, onwelu nwobele ife nchọrọ ikwu. Onwelu mgbe that Ephraim said na the people who made this thing a little number of people. But look, that the action can go it doesn't even take more than 10 people to perfect a crime. They gotta go. Ebe follow. Onye serego no na achọ ma achọ apụhom. They gotta go. Oh na achọ ma achọ nwaka ibe motos. I greet you, sir. Na achọ ma achọ apụhom. Jenu mi ife do tuwa.
enwere ike chụọ onye ahụ achọ anyị afụzi ya. Another criminal group ejeme that thing ka ha wee carry out their plans, but the fact is that na somebody set to go that record straight. So owu na o mezie ihe anyị adari na point aka to the wrong people, forgetting that na ndị jeme ife ahụ another set of people. If I can do against somebody, and look, let me tell you, Mathias Ejiofor ya pụta bịa megharịa that video. Mathias ya pụta bịa megharịa that video, emphasize ya more on that video, mee ka a lot of ndị na-efole ghọta na ọ bụrụ ife omi nuru wu message ha na spread. Yes, he will have to come out, megharịa that video, and we will do everything it takes for him to come out and set that record straight. We will do everything it takes for him to come out and make that record called straight. We don't want somebody to take us to the state of anarchy. We don't want it. We don't want it. How many reverend fathers ka ebugolu? How many reverend fathers and ndị ụkọchukwu ka ebugolu? Onye jesuwo okwu agwu ọkụ, onye jetime mmadụ ife. Enwere a lot of ndị fada ikekwe ha ejecha somewhere na-apụta ndị ngụgba ha. We have seen it. We have seen it. Nobody. So commitment commitment emo ka ndị enemy na-achụ ha, emo ka ndị enemy na-achụ ha. Ịghọtago? So keluzi ife kpatalụ mmadụ ya eji nọkata sego na ọwụrụ na onwe ka o si wee ịfụta n'ebe ekwuru na ọwụrụ na onwe ife melụ jidenu family Okonkwo. Ịghọtago? Ịfụta Boskana media ife idelu to enough to filter you out. If a major will happen because you need to follow this page for a very long time. If he to do to go enough for me to filter you out of this page. Mathias is entitled to his own opinion. He's entitled to his own opinion. No only family good so when the followers and get only family has to go out Boskana. So here they want so Potaketa one close to 30,000 followers here they follow mana na only 30,000 now will at least 20,000 now support independent. Agwan ha no only family machine say the accident go out Boskana media. So over my opinion, it should be allowed. Is that what you are saying? I am asking you, is that part of is that part of me expressing my own opinion? People or what entire members of Zion no we familiar today. CJ Mathias. He shall no more power we he shall no more power we he shall never go be more to power in the Zion ministry. Neither a power no follow Mathias. Men if I do to he shall know you could Emmanuel more power no and a member say I come. Are you aware? It's not everything. One others now a unnecessary thing now a matter do so serious and sensitive that no matter on the mad. Everything done on Facebook or do call joke, and I don't like it. Every single thing I mean on Facebook or do call joke. When you talk about some people will be playing with it. Is it because Oblongo has not a joke? Said that they take you serious. In what idea, Ebuka Obi can win more power and command. In what idea, Ebuka Obi can win all power. Which cashing cruise? Also, one is cashing cruise. Also, one is catching cruise. So, which cruise are you cashing? Which cruise are you cashing? Which cruise exactly are you cashing? All cruise are in a cashing. When you take it to this level, I know today. Are you aware that Ebuka Obi can wear influence members here? Nke no go members here today. No one no follow Mathias. Menu ife do to. Man, the members here. Ye me fa hokulu.
We will not want to go back to the state of anarchy. We will not want to go back to the state of anarchy. Collins Uzoma, you are not even following me. You are not even a supporter of what I am saying. So, Kerifi Jasin, go back to the topic. I beg. Which topic exactly? Can you remind me the topic in the treat? Go Collins Uzoma. Can you remind me now the topic in the treat? Because Abana maybe like you. Apona ma for like you. Apogono ma for like you. King David Mark. I don't know you, but I don't know why my spirit say block him. So up. Ogodi isu if you wo peke. Ịma na obi kara ọkịta ọwụ na ịnọ Nigeria mana ama na ịnọ Nigeria ọnya ka ihe ji ekwugheri anụ ọfịa ezi ọfịa ọ ndị ohi dụka ụnụ ọsọ bakasị ka ịgbalụ ọsọ bakasị ka ụdị ụgbalụ ndị obia egbu aṅụ ọbara ndị na-achọ ọbara ụmụafọ Igbo ha ya aṅụ ịya aṅụ ọbara onwe elu very soon mapụsị gọọmenti ga ebe a ajụ ebe ije ebelu ọnwụ na ofufe emego because ihe eji aka ometi ife ya egbu na gwa a lot of you ndị filu na ha n'obodo oyibo dị afọ na ha ya eme ka Igbo na-enwu ọkụ ngụ ya eji aka ometi ife ya egbu ị na-achọ onye gụ na ya anụ wọ ị na-achọ onye gụ na ya anụ ọgụ you go first find my mother nne gị uwe onye ihe emecha agba na news for this same thing ekwuru and onye ihe eme ewu nne gị ọ nna gị ka ihe eme ife nna Olise ị na-alọ ụnafụ bụ ife Ebuka Obi should distance himself from you bloggers. Then Mathias should embrace all bloggers. Mathias should embrace all bloggers. Why Ebuka Obi will distance himself from all bloggers? Kunu we will have we gwalo. Kunu we go to cafe. Etunu sorry iji we go to cafe. Is that not the only way? Reason unu ji we na-enye that advice. But Mathias we right he embrace all bloggers. Man dey ekwu nonsense. Go embrace ya debe ha na nkwe. Ndala. Mathias must take back that word. Okay. Ogodisu, you have overstayed your welcome. Blog. Come back with another account. Chukwu Ebuka Ndi Igbo. Blocked. Come back with another account. You gotta go. Come back with another account. You gotta go. Arize Bernard, thank you. Europe street boys, they spoil our land. Street boys, some of them do so irresponsible. Street boys, all street kahano. Any genuine business haneme. Anything to genuine haneme. Kawe add ya to the economic growth of Obodo Hano. Oh, street kahano. Ese nonya yenwe conscience. Onye man inefu anya ọgba ubule ego. Onye man inefu anya omegi fojo. Ndị man no repass ka ha all of ebe hano. Ịghọtago. Onwe ha n'ọgwụ ha patronize chalo nwa dibia. Ọha ncha niile ya anọ in diaspora. Na sponsor na ana Igbo na afụ na ana Igbo na head towards the state of anarchy. Ha nọlụ na-akụ aka na-achọ ka o mee ka ha wee bịa take advantage ahụ wee chọọ ọbara onye ha ya aṅụ maka ọbara onwe ha ka ha ya aṅụ. Mathias must take back that word. Yes, he must be made to take back that word. He gotta go. He must be made to take back that word. He gotta go. Enough is enough. Yes. Enough is enough. Okoye Chukwuma Franklin, that is what I have started doing. After all, Ijele name broadcast. Ijele na block more than 50 people before end their broadcast here. You gotta go. Yes. Boskana Media, Jegodu advice ya Mathias first.
ọkwa ifuna onye ka nji wee sị na unu wụọ mara iwu na-adị iwu unu wụọ mara iwu na-adị iwu unu ma iwu mana unu kpacha anya na-adị iwu. Look at even Boskana Media Delu Ezugo TV. I want to correct you on something. You have become a public figure. You should mind how you use some words on people. You should be diplomatic in addressing some issues that it won't look as if we are fighting on social media. You see, you know the truth. You know the truth. You know the truth, but you don't want to say it. If you like attack, this way there as you go, you are a public figure. You should be diplomatic in addressing some issues so that it will not look as if we are fighting. Mind the choice of words you are using. Have you ever given that same advice to Mathias? We are here talking about a very bad okpu Mathias in Oleba same no opinion yet. So he is right to abuse his opinion, but I cannot air my own opinion. I cannot air my view, my own view. A final reason why the worst person you should take advice from is somebody that is firing from from an opposite direction with you. He is the wrong person you should take advice from. Here, here, two different opinions. What is that person advising you for? He is advising you on how to carefully take away your strong base, replace it with weakness, so that he can be able to bring you down. That is the only advice we have. You should know that now this particular thing is the of them all. It is the forget about your video. Watch your video, I will judge you with what you said here. What you said here not too long ago. You said something here. You said something here not too long ago. You told me that if I have opinion on Mathias, that Mathias is entitled to his own opinion. That was what you said. So uploading put that in my page. Can you just put on your own page and then about the same issue? Because you have already confirmed to me that Mathias were right. He said, provided no opinion, yeah, that it doesn't matter. That is what you are confirming to me. But this is me here repeating the same thing, but telling it to people in general. As somebody will thousands of followers in follow, watch the kind of things you say. On at the kind of instigation, instigate. Now religious leaders instigate to get half. I am telling you for sure. I am telling you for sure. No, at the kind of instigating words some of them Omenala use. If the church should use half of it, so you people should be careful. You people should be careful. Yes, you people should be careful. Somebody put on a live broadcast. They defend it. Na Mathias sele. Owolo na acho ya afu hoye. Owolo na uzo si accident. No opolo ahu we for real. That they should go and start ebu no koko. Somebody put on. They defend it. On the program in the you want to go? You want to go? So, only commit a crime. When you know, the church, people use to instigating word when they use. Imagine, even now,
Collins Uzoma ịma na abuse na grace period nyere iwu na page ya abuse na grace period ịma na ife a na-eme unu ịma na ife a na-eme unu ahapụghị unu unu ebido overdo you are now overdoing it. You are not overdoing it. I want to tell you that now when you comment here the web boss I block Congo from this page. I will block you from this page. Let us be one. So now, as I was saying, imagine that the kind of derogatory words that they use on their broadcast. You want to go? Now, ndo can they use it? Knowing fully well how Ndi Igbo na-ado is normal thing Mathias said now. Ebuka Obi out of my page. Out of my page. You gotta go. Owulu na a lot of this derogatory word and the instigating word how they use. Now pastors and the churches we don't use way. Do you think I you can't be going around threatening and instigating people. Can you do a sane human being against police arrest? Who is a sane human being against police arrest? Listen on a church and arrest the people. You should pray for somebody to arrest you. No onye jekwa uwe Muhammad Oyoko jekwa police. Oka karịa ma na onye ahụ je gbawuye mmụọ ya ọkụ n'ime moto because na agbawurie mmụọ moto ya ọkụ mmụọ ya ọkụ n'ime moto ọwụ na onye mere ife na mmadụ mere ife a let us assume na mmadụ mere ife a ọwụ na onye ahụ je kpọrọ ya police ọ ka adụ happy because at least ọ ka anọ ndụ wee ruo taa ọwụ na onye nwere grievances against Dr. Chika Akunyere je kpọrọ Dr. Chika Akunyere police instead of ịgbawuye Chika Akunyere aka anọ ndụ wee ruo taa hapụ ha ncha niile ndị niile a eje na agbawusi ọwụ na onye jekwawu ha jekpọrọ ha police ha ka adụ happy because na ha ka anọ ndụ wee ruo tata. Why are you against police arrest? Why are you against police arrest? I am asking you. If you are against police arrest, it means that men are support anarchy. Because if you chọrọ Ebuka Obi instead of akpọrọ mmadụ police, he should act. Oh no, demon, inner demon, he should activate that inner demon. Are you telling me that Nebuchadnezzar the resources and the will to carry out any ojobonazo without you knowing? Are you telling me that Ebuka Obi the resources, no the men and no the people to carry out any kind of activities what should they carry out without even you knowing? You should be happy that no decided to use the police instead. You should be happy that no decided to use the police instead of using other means available at disposal here, which you know that he can comfortably use. You see, so it's high time unu bidoli de me one of people job on a condemn with for job. Advocate for men and advocate. You cannot force me to stop going to church. I cannot force you to stop going. Even kunu neme in your respective families, in your various families. Family 70% in a joker. Why do you choose to leave your family and come after me? In my family, a single person like this in my family. A single person like this in Agommo. So I am justified in on and name here. Now go man and never a joker, go man and now a joker, go man who never needed a joker, go man your extended family